eze agwụ ọ dị ka mabụ onye amana enwere ụlọ ụka na-ekwukwu eze agwụ family from Enugu Agiri ndị a bụ ndị ọgọ Obinna Ahanonu ife a kwuru eziokwu ka asị God bless you. Thank you very much. Peter, I love our family. They are Bundongo Obinna Ahanonu. Ipa ayokwa n'eziokwu. Biko ndị ọgọ nọn. Ọgọ anyị nwoke o nwere ife iji n'aka ọ bụrụ na itinye ife ebe a nkwu ife nchọrọ ikwu. Maka na enwere ife nchọrọ ikwu. Tinye nkwuo. Okay. Ma na-eme na ya n'ọgbọ. Na-agbara nọ mmadụ ka anyị. Ndị ọgọ. Ekele m unu. Anyị bịara oge anyị nụrụ mgbu o wutere anyị dịka o si ewute unu anyị wesịrị anyị abịa ka anyị soro unu kwa oge anyị nwoke ka ọ rịpụrụ aha n'ọnụ ka mkpụrụ obi ndị na-ekwe gara aga ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa anyị ga-egbu ya akwa dịka omenala anyị si kweta ka anyị esi unu ndo n'otu o si ewute unu ka ọ na-ewutekwa anyị mana anyị na-eji maka na ụzọ a ụzọ mmadụ niile wee na-asụkwa ka Chineke nna napụta mkpụrụ obi na ndokwa n'aha Jizọs na ndị be ahụ n'ọnụ ndị ọzọ ka a zụrụ unu kwa akwa maka nna anyị nke ga-egwuru unu anyị kwatakwa akwa anyị be maka na ọ eziokwu na mmadụ biketa n'ụwa na ọ ga-anyị kwere na ọ ga-erugwo n'orugwo ndị n'ọmụmụ nna anyị ndị unu ka ọ dị nwunye na-akasị nwunye akwa ọrụ ebe obi unu ma ihe ndị dọ ọ ga-adịrị unu mma n'aha Jizọs anyị na-ekenekwa unu wee nyi na ọzọ anyị emecha ọzọ anyị abịakwabụ unu ndị unu Eze agwụ ị ga-adị biko ndị ọgọ anyị from Enugu Agiri eji m aha ezinụlọ ndị be Godfrey Ahanonu wee na-asị unu ije nnọọ obi dị anyị aṅụrị ka unu si wee bịapụta anyị n'ụbọchị taa na mmemme akwamozu papa anyị bụ Godfrey Madualuzuoude Ahanonu. Biko nnọọ okwu unu ji wee bịa nke unu ga-eji wee naghị aka mma okwu ọjọọ agaghị akpọ unu ndị ajọ mmadụ agaghị akwa ahụ unu anya unu ga-anọ nnọkọ anyị tụrụ ebe a ma ọ bụ tupu ndị ọrụ anyị ọgara unu na mma onye nwe anyị maalụ nke ka mma. Thank you very much. Otu a ka esi eme ya. Onye nwe anyị gọzibe unu nwachebe unu mmaji kwuru mmaji chief kwuo na ego kirikiri adịghị egbozi mkpa o tinye ya wepụta chief ka m welitere gị ya chike
Thank you. Okay, we can DJ over to you. Can you make any for Cheba? Thank you. Thank you very much. We could be I never started the preaching. That is on people down for family from on the Orlando. Mamuko, my people come in Zoku, never had because they got an Chico. Chicago, John Luco, this region, Jama, Yamakama, may have but okay. Very simple because the quality man should be on Magabe. So, no check Godfrey, there is one Magabe of a Christian. DJ, could you tell me who can well? Welcome, sir. Okay, because Tony from Omagui Nesso and I can because I told this sunrise international party. I will be. When from the mega of the cinema, you will see me for this number, don't check for this number, don't check for this number. Check for this number, the word problem. Don't check for this number 003797947. You have a direct number. Because it's shouting and they are right from the wagon.
Omega, you are the Lord, that is your name. We never see any man. We can never see anybody. Almighty God, that is your name. The Lord will not do. There is nothing the Spirit of God cannot do. There is nothing the Lord will not do. As we also forgive, and lead us not into temptation, but deliver us from evil. If a man say God is holy, the kingdom of God no violence. It's a percussion. We can never turn on the preacher. You can have been so long. Let high chief if he only to couple purpose. Let by engineer Sunday as another way. It's only another turn on body can never be. This look and the moment no, my wife was really moving. But what? Then the way I answer. It's again, I answer. Thank you. Okay, thank you. Then I answer that. I pick again. Thank you very much. As you know, let go of the button, but they are from the job, your child. When they get up on a hand job. Jesus Christ, Yahweh, we are put there. Okay, no, I'm put there beside her. Either up on a sapton. I don't know again, you must not. When you know the Yahweh won't be ready. If I the Guru, you got that money. Yahweh, what Hallelujah.
Frederick Ahanonu, Hoyan is in the Anabatano Bonnie Kennedy. I will not say Fred and Lawyer Wife was a girl. Okay, even if they're okay. I'm for one dinner, but I wouldn't do two. Now, I don't match you. But I used the black robe. Honey, man, is the doctor want to organize so much. Listen, people. Listen, people. Mama Chibogo, Mama Van. I don't know too much in Ikenebe. Makanaka and Rotana is Wanda. Become dear with business on our place. How much you want? How much you want? How to catch it is so bien. Tell it over. I get your home. When I went to so much you went, watching and what is it? Okay, Charlie. Okay. Praise the Lord. Praise the living God. Hallelujah. And you won't watch it. Oh, my God, Taranati Mbago. And there is one night wine. Yakasiobi. Ah, you know, onye nwụrụ anyị na ya abụ otu anyị bịara isi ya biko ha nwee ndidi ya dibe na anyị ncha ka o mere. Praise the Lord. Hallelujah. Biko machịkwa ọnụ na onwe n'aka. Biko anyị si unu nnọọ obi dị anyị mma ka unu si wee bịa nọnyere anyị n'ụbọchị taa. Biko okwu unu ji wee bịa ka unu ga-eji wee na okwu ọjọọ agaghị hapụ unu. Jidekwanụ ka unu ji maka onye asị ya jide ka o ji na-eme ihe ọma. Daalụ nnọọ. I can see from when we came for even when we find our bed for my time. And when you find that for about a Havana Mapia and Umunia, Okugunachi is the woman also. Apostle Joshua, Aaron Bana, Hanono family, no honey, they drew, Banana, who were torn down in Kennedy. For some of 50,000, which you pass the 30,000 with the highest growth. When I had a cheap 20, Macamburu, Mabok, and integrated you. So because it can't because how about Rash? I could press you know, had the high way, 150, bring him for and you 120. Thank you very much. Okay, man. Continue to bring also. Udugune would try Udugune would take employment number kingdom. Udugune will find out discriminative act. Who will find out discriminative spirit or draw email Okugo. Okugo song. Thank you very much. Okugo, you got the kitchen, Okugo, because you got no Kajide, Makadia Mamoyo said, Makama position. Obuno Chadra. I'm going to get you because my one hour and as a camera, oh, look, we could not and then move away. Could you think, but I only no. Never make the lamon. I am a your God. And take with you or the animal rapro. Mana obu uso madulile. And iya bo I just ya na bakwa. Maka no nyara horo ge ikuli. So kai na bia
I want to go see people. Yeah. Aha. Immaculata Ujima Ahanonu. Edmond Ahanonu late. We are giving the sum of 10,000 naira. Abrahu, Banuka. Abrahu, Banuka. The son of the soil. Imanandi was on a Poro. It was on a Poro with Boya. A Poro put in Poro, I told the Poro with Boya. On behalf of I, myself, and my family, I donate a sum of 1,000 naira. Here we let me have a wage. What are you away? Never take a moon. Anyway, Kalamunu. Odiriba Panu. Atiriswanu. Abahu. Banuka. No. Ndị ọga from Africa. I assume no. Unu eje ọka isi anabata ndị bịara achị. None. Okwu unu ji wee bịa, nke unu ga-eji wee naghị aka mma. Ihe ọwụna bụ ihe ọma unu na-achọ site n'ụbọchị taa tupu nna ga-eweta ya n'nwachukwu mmadụ esi n'ike daalụ m. Since ụtụtụ ndị mmadụ ji wedo anyị na-anabata n'ụdị preacher ife a bụ ezinụlọ ndị be Nze Jiọfọ enwe na-ekwenyere ha na-asa karịsị onye nwaanyị gozie unu kwachi n'ụmaji kwuru maji. This is the family of Nze Jiọfọ family led by Ifeanyi Chukwu Nze Jiọfọ ezinụlọ Ifeanyi Chukwu Nze Jiọfọ na ụmụ Nze Jiọfọ. Oge anyị nọ na Corpus Christi College achị ọ mmadụ abụọ Monday na Ifeanyi Nze Jiọfọ ha na-alụkọ arụrụ anị ọnụ mgbe ahụ anyị nkwa eziokwu Monday lebe anya na anyị nkwa eziokwu oge na ya lụkọrọ arụrụ anị ọnụ mgbe ahụ na CCC achị unu rụrụ arụrụ elu agụ nwa ha rụrụ arụrụ ana nwa na onwe ha ọ na nwa obueze na-ara ụra jara adị ya kute mmiri parata nwa obueze teta aṅụ ha na-anabata ezinụlọ ndị be nwa obueze family nna nke gbagotekwara ụlọ na Chineru anya ala wee nwa obueze family anyị na-ekele ụlọ tanọkwa nke ndị Anam ka m na-ego ozukwara ezu 2468 thank you on 8 enye na ewu oyi na ewu develop thank you ọ na-enwe nkatọ na eme a na-emecha eme biko ndị ahụ ndị ezinụlọ ndị be John Ahanonu family nekwa na ezinụlọ ndị be John Ahanonu biko o ji 2 cartons of Fero bi na penu the preach onye nwaanyị goziri n'ụlọ ụlọ ozu kele God bless you. This man will be great. What can I run a first bank? Because I couldn't go and finish you. To make a problem. I think we say to go now because it's according to some people will be so no more be Jerry. How will they want to be Jerry? I don't want to after this man now, Lagos will change state. Makano
na Lagos ịma na Lagos ka a na-agbata ebe chọọ ihe dị natala Igbo dadị ọkweso Samson omeneri ọ na-ewe from Ugwachi odogwu na-anụ ada ngwongwo akarịa n'ọgbọ mmadụ eri ka ngwongwo eri ka ego karị bido ma na-egari elu spika wee kọba maka na ngwongwo akarịa n'ọgbọ tete na-achị bụ onye ọsọ ispan unu bụkwa too much. Okay, let's go that place. Because ndị ogene go fikana because Samson omeneri ụmụ gbara ife mere ihe biko gwakena anyị nkebe ezo gwakena anyị nkebe na anyị bịara ndị ebelo ndị enugwu anyị ekele unu anyị mabụ ndị omeneri na-egwu achị anyị bịara akwamozu ọgọ anyị nwoke n'ihi na o wutere anyị wee na-asị unu ndonu bienụ na asịkwa mụ anyị nwa ndo n'ọkwa ọgọ anyị nke anyị ka ọ bụ so anyị ga-ebi wee bịa akwamozi ya anyị kwadakwado wee bịa si ka akwanye na-egwu ikpeazụ ndonu unu anyị otu unu sikwa anyị ndị ọgọ anyị ndị na-ana ekenere unu n'ihi na ihe a fọrọ ebe a ọ karịrị akarị Chukwu ga-akwụghachi unu ebe unu si wee wepụta ego a mmaji kwuru mmaji maka onwe ndị nwere obi eji enye mmadụ ihe nwee ndị enweghị obi eji enye ihe unu gosi na unu nwere obi eji eri biko daalụ kwụsịzi unu ebe unu ga-anọ daalụ m nwaada dị ọra mma biko doro ha jebe n'oche biko ọ bụrụ na ị na-anya na kanopi ebe ọ bụ na afa gị agụrụ ọ bụrụ na afa gị bụrụ Okeke mana ịtụkwu na kanopi ebere Okafọ na ọ ka mma na isi ebe ahụ wee pụọ ekwechi ekere m unu n'ọgọzi ukele onye ụmụnne so bịa ụmụnna so bịa ndị enyi nwoke so bịa ndị enyi nwaanyị biko onye anọ n'ọgbọ ezigbo afọ ya bụ Kinsili Ọbasi biko king chere o nwere ihe chọrọ ikwu aga m agwa gị na mba onye ama na-enwere ụlọụka obisman nwobi ọcha wee bịa n'agbanyeghị Kinsili ọ bụkwa na nkenesa gị ga-ekenekwa m Kinsili n'agbanyeghị otu ife si wee na Naịjirịa o nwere ife fụrụ ebe a baa n'aha nke nna ufulu okwu ka agọzie gị ufu okwu ikpu onye nwe anyị gọzie gị n'aha nke nna na nke ọkpara na nke ọsọ. Thank you very much. Ebe ọ bụla ị like iwere oche iso na ndị kwuru na ego kirikiri a na-egbo mkpa wọcha ị ga-afụ ka o esi wee ya na wọcha ọkụfu gị na echemozuru Igbo just na agodu nke a bụ nke wee kọm anamazi ya na nga abụ
Thank you. Because you have Bundogo, Abukase family. That's a family from Iguachi. Mana Ogoroni Munu Bigori Imo State before. Mana Igwa we kunsi Bodu. Upon the Chogo. Odogo Pulebia, Ogo Pueva Kewapo. Because I Pugaro, I said I had to Yapugaro Mokeo. Thank you. Because that's a family down dog on his own because I enjoy it. One of my little watching all one night. I got it out. Come back, got it down. Away a problem. Yeah, after a buy all I did. So, body, I want any weak battle. Still, it's like I got about program, but I have Jesus. Ya kwachi majibu nsuwe wepte ego nsuwe goti ha niile o kwuse na anyị na-anụ nwa ọnụ nwaanyị ọfụma na ọ ga-anyị n'unu na-adaba ọfụma nọn a ga-eguso na ebe unu ga-anọ. God bless you. Welcome. Okay, Monday we cause onye west we cause mana ndị dara bụ Pastor Ojakolo Amuama. Engineer. Yeah, thank you very much. Because I never time I can know the preaching. Mr. Tokens, thank you very much. Mr. Tokens, no, I can give or the Ketelid. Because if I do a say, I make or an as a matan kid bezoku. Because only upon other bang will right. Take you on. Young man and Jozo. And one of the leaders that go back to my Jim and Maya, where there's a Monday, we would be. Any from there, any new, was a market and Diana, or drop on my big good rule. We can be on Shasika. Habuchin. Chukuches. Hana Batano, the preacher, Fabrice, no. Homuko family. Only one. How the family I can know? Engineer Sunday on Program of the preaching. For our side. Let it be. And why goes there? Let it be. It's by resisting around. My what I go Macadam Mama. Because it's all telling you. John Junior Oliventi. Mopo. How do you watch? I'm looking after Jindi Bokajim down somewhere. Bye. Mommy, you're quite close. Thank you. The commander Ahanonu, when I check in our boy, I change the rope no Davy. Okay, right. Monday, someone is looking for you. Monday, wherever you are. Okay, Monsieur Tata, Jesus. And if you can, if you mother, I could not walk into a mother. What the Upanadi? That in a so many. Can you remember Monday? I know you're not talking about. Then the bone quote somewhere. And then you Mammy, my Yenina Basaria, plumbing, or engineer from a plumbing, or not in our midst now. Chair, our family chair from Bujofa. Because I never thought about the naked. Mano and Diane, Mano test motors. Okogo. Personal knowledge, Donald test motors, stainless Donald test motors. No, you're not going to have money, but from I know you very well, and I know what you can do. Okay, put your hand in the open. Okay, take your dog, please.
Let's go down, please. Biko engineer Ikechukwu Ahanonu. But can I want to talk with my company from be off from my operation? Nyani Aro na Minister of Federal Minister of Works. Papia Tolu Paparo. Kamaru Nkirizu Popezu. Bona nde mo ogom ya ejibia. Madonna Tess Motors from Inesomiri. Odoguna Anwada. Madonna Tess. All the joy killing. I have them go the microphone as I'm Madonna Tess. Roa James. Don't quite talk. Nchini kula ngwa. Nchini abuja. Keti bikpaza. Munya abakwa mehe lolo. The most around our idea akutu come here mbako. Mo eje treat mbako. Mo ihe viteri mbako. Ma ihe ni anesu. But so you want to go say thank you very much. Because I have a problem. Didn't from academy.
Ona chukuma Ahanonu ite mwa chukutu ndi onso ni matnegi matni ne fogina ya gina hasu. Mama family from Ehuhachi. No. Ndị Ehuhachi anyị na-ekele unu. Onye nwaanyị gọziere anyị unu. Kwachi unu mmaji kwuru mmaji. Biko onye akpọ ewu a na-ekene anya n'azụ nsariki. Onye kpọ ewu a biko na anya n'azụ. Ọ bụrụ na ị nwe onye kpọ ewu a ị ga-afụ na this man yi boxers inside mana ọ gbawara ewu. Kedu abụ ịkpọ na spika bịa? Dogo bịa biko. Mana nego ma we funa ọsọsọ ga nwe ike ime nwe fa. Mana ekwensu bi ọgụ na family enwe ndị nwe ike ikwu ekwensu ụra, ekwensu abọsọ. Biko wetegodo ewu ka ejegote panti yinye ewu a. Ewu ama mbakwa n'azụ na ọdụ na igwe panti. Nwachukwu na-eti mkpu nọ. Biko ekele ndị be nwa akụ from ewu a chọọ onye nwaanyị gọziere anyị nọ. Biko chọọ na ezigbo oche nye ndị a. Let's have a gun,
Aluminium Nigeria Limited or taking in a children so it's a background for Kingdom. Udogo so came on the kitchen. I for the kitchen after we now the Macana, Oden Mail, Guna to the Guna Tag, so thank you very much.
Thank you very Magic finger. Ojo suta nukiye, ibanye para ya liye, iloye takuze, ilu chuku takuze. Telio, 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 telio. Okay, all right, thank you. Because I'm not only preachers, you know, let me say, August and March all the way from Isuquachi. I make a doctor who said Majo or have the addiction. Nobody I for a Hajju and Abalo Juleju. Hajime woman won't be any as soon. You're getting so. Hajju boy video. Hajji MC here. Hajji Papa Lole. Hajjana Wakamufu. Hajjanes or Owepo. Hajj. Mungu akarienda ajiboe no itine ogo chukwarizi itine la chigo na sibu na baba sina ko gondo ngene papa makano bo abu madu ya abu iwuro bi oto ngene na ego eku iwuro bi oto we baari awu papa etima ajibo na bi godo juno ne papa etima ko na be ko manya atum kaji ne me bo hobu ni toye ru ne enu me bo karisela karisi Chabano papa ejima papa Mogananda. At the body of
Lengio, biko megori ko haneze mara fagi na onye bụ. Abụ Samson Meredi. Ọ ga-adị gị na mma o. Biko mere ka anyị mara ife jikọtara gị na ezinụlọ a na-eme mmemme n'ụbọchị taata. Ihe jikọtara m na ha ọmụ abụ onye na-alụ adị the only daughter o nwere. Ọmụ na-alụ ya. Ekele m unu o. Afụrụ m mbụ unu gba mgbe unu na-abịa wee sị na unu zuru ka eme na-asị unu dekunu jiri ọ ga-adị unu na mma n'aha Jizọs. Ọlụ ọha na eze ka obi dị gị na mmemme a unu bịa n'ụbọchị taata emetakwara unu. Well, okay, fix the burial. All the each one ekele m unu ama na emetara unu ọfụma ọkwado akwamozu gara ọfụma ka o si kwesị
mmiri ezo. Ekele m gị ana m asị onye dịka unu ji n'ihi na ndị bụbọ ndị na-eme ọfọ ka na-asị dịka o ji wee na-asị na mmemme ahụ bịara ụbọchị taa ga-ebutere unu mmepe ozi na ezinụlọ unu ife dị ụkọ na ezinụlọ unu na-enwetabeghị mmemme a ga-emeri ya unu n'aha Jizọs ọ nwere ihe ọzọ dị n'obi nwere ike ụgwọ ọha na eze onye jiri aka n'ọkụ ihe niile a na-eri enweghị ihe ala ebe a ekele m gị ọ nwere afọ a na-etu gị etu ọ ga-adị gị ịgụ bọọzụ na-ekele gị the whole Boze Empire Media na-ekele gị wee na-asị isi ụka eme na-asị dịka na ọ ga-adị gị na mma n'aha Jizọs eke
gị. Biko menụ ka na eze mara afa gị na onye bụ. Welitekwa onu. Ọ ga-adị gị na mma o. Biko menụ ka anyị mara ife jikọtara gị na ezinụlọ a na-eme mmemme taa. Ekele m na afọ m mbụ unu gbara mmemme a wee sị na unu zu ka eme na-asị oji dịka unu ji ọ ga-adị na mma n'aha Jizọs. Nwere ka obi dị gị taata? Obi dị nsa aṅụrị because ihe niile ga ọfụma more than ka m expect. Ndị mmadụ tọn bụ ọbụ more than ka m expect. Chukwu mere ebere mmiri ezo. Ọnwa onye niile n'ibia nọrọ ọgụ ma ọdụ aka n'ọnụ. Ọnwa onye n'ibia sekwa obi, ọnwa onye n'ibia nọrọ ọgụ. Ihe niile gara ọfụma so I'm very very happy. Ekele m unu. Ka ihe na-eche ka o mere ezinụlọ unu a mụ mesa mmemme a. Ọ ga-adị gị na mma o. Ịgụ ụbọchị na-ekele gị wee sị ije ka iji na ọ ga-adị gị na mma. Ọ nwere afọ a na-eto gị etu? Ọbaino the whole Boze Empire Media na-ekele gị wee na-asị na ọ bụla bụ mma bụ nkwụ enu na-asị ije ka iji na ọ ga-adị gị na mma o. Ana m ekele gị na oriakụ gị. Oriakụ bụ n'anya afa gị. Gbasị na mmemme a unu mere ezinụlọ taa ga-ebutere unu mmepe ụzọ. Ife dị iche, ife dị ụkọ na ezinụlọ unu. Unu ga-esi na mmemme a wee nweta ya n'aha Jizọs. Ekele m unu, ọ ga-adị gị na mma.
Biko meguru ka haneze mara fa gị na onye bụ. Okay, I'm Monday Ahanonu. Ọ ga-adị gị na mma o. Thank you. Gwara anyị ife jikọta gị na ezinụlọ na-eme mmemme taa. Okay. Oh, my late father, Godfrey Ahanonu, and I'm his first son. Na mgbe anyị na-akasi ụlọ obi sipụ unu hafụ ịba akwa dịka ndị na-enwere olileanya n'ịma na igwe niile na-aga n'ụzọ. Ọ ga-adị gị na mma o. Anyị fụrụ mbụ mgba na mmemme a wee sị na unu zuru ka eme na-asụ nje kunu jiri ọ ga-adị na mma n'aha Jizọs. Biko gbana ahụ ka obi dị gị na mmemme a taa. Nwanne obi dị m aṅụrị. Ọbụladị ka people si wee turn up wee bịa nyere m aka kwa my father. Ekelere m Chineke, kelekwa eluigwe, kelee ihe niile because la Chineke na mechara ihe onwe ebe a sị na mmiri dị stọọ. Chineke nna mere ihe niile ya dị mma. So bịakwuo bịa zite ndị mmadụ aka nri na aka ekpe. Support m nwere na this burial. I never know na m hapụrụ ibu like this. Amaghị m na m nụrụ like this. Enweghị m. But I say may the Almighty God be blessed. Ekele m gị ọ ga-adị na mma anyị na-agba sị na mmemme a ga-adị ka a jakọrọ chụrụ ezinụlọ a site tatụrụ ga-afịa dị iche n'ezinụlọ a n'aha Jizọs. Ọ nwere ihe dị ka ekpere ị na-ekpere ezinụlọ a ihe na-ayọ Chineke ka o mere ezinụlọ a mụrụ mesị akwamozu a. Ekpere nna ekpe na ayọ nna ayọ Chineke ya biko ọbụladị otu a late Godfrey Madualuzuoude hapụrụ ala hapụrụ elu ụwa eje efu his father and his ancestors. Mmekpere m ahụ ka Chineke nna dosa anyị mekwa aka azụ ya otu ọ nwụrụ anwụ ka azụ ya karịa iru ya mma. Ọ bụrụ na ụmụ ya na-enwegowa 1 million mgbe ọ nọ ndụ kịta ha nwere 10 million. That's my prayer. At least after ever I snap nwa be Madualuzuoude. Ekele m gị ọ ga-adị gị na mma nwere afọ a na-etu gị etu. Ọ ga-adị gị na mma na-edozie ego ụbọchị na-ekele gị na-edozigboro anyị ụbọchị the whole Boze Empire Media na-ekene gị wee sị n'izu ka eme na-asị na ọ bụ na ịbụ mmanya n'ịbụ nkwụ elu na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma na-asị na ekpere anyị ga-abụ na ife ọbụla bụ ife unu na-enwetabeghị n'ezinụlọ a unu ga-enweta ya na mmemme a n'aha Jizọs. Unu ga-enweta ịfụnanya, unu ga-enweta ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị, unu ga-enweta udo tọrọ atọ, unu ga-enweta mmepe ụzọ ife ọbụla bụ ife dị ụkọ unu ga-enweta ya n'aha Jizọs. Ekele m unu ọ ga-adị gị na mma.